Ụtụtụ ọmanụ ụmụ ọdịnala Igbo, aka m bụkwa onye nke gị Eze-Ana Ugochi tubelu nwa Adama anyị na-akpụ alụ. Abụ m onye isi nchụaja Ugochi tubelu ọdịnala temple nke dị na Oraifite na Anambra steeti. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. My mission is to help people live better life. Abụkwazi m onye mgbasa ozi ọdịnala Igbo. Kpọtụrụ m mgbe ọbụla ị nwere ihe mgbagwoju anya n'ọdịnala Igbo, aga m enyere gị aka. Ekwukwara m na n'ụbọchị Sọnde ọbụla ka m ji eme counseling. Every Sunday for counseling, and counseling bụ free. Ịgba afa a na-akwa, a na-ana ego, mana counseling bụ free. So mana ụbọchị Sọnde ọbụla ị ga-abịa ime ka mmalụ ka anyị ka agba. Ihe kpatara ya bụ na o nwere ike nwa ụbọchị Sọnde ụfọdụ nwere ike ijebe nzukọ, ma ọ bụ ọ bụrụ ụbọchị m ejebe meeting ndị nze Oraifite, maka na Oraifite ndị nze na-enwe ụbọchị ụka ka anyị ji enwe nzukọ, ụbọchị nkwụ ụkpọrọ. Asị nka ụnụ maka mma abịa n'ụbọchị taa wee na-aga ọfọ ife ọma ka m na-agọ n'isi ụlọ gị onye ọma na-enene m onyonyo a. Agụgụ m ọfọ n'ụtụtụ a n'isi ndị enyi m niile, gaa ọfọ n'isi ndị niile na-abịa egburu mmụọ anyị ji alụ ọrụ na tempụl, ndị niile kụrụ mba na tempụl Ugochi tubelu na tempụl Oraifite. Gọkwazi ọfọ n'isi ndị niile na-agọ ọfọ for 21 days m kwuru ka a na-agọ. Ibugoro onye lụgoro ọrụ dị n'ụzọ gị na-agọ ọfọ, ube ya ọlta na-agọ ọfọ for 21 days. Mee ihe a ngwara gị, ọtụtụ ndị mmadụ na-enye testimonies ihe ndị yawa ọfọ a ha na-agọ na-arụ n'ime ebe ha nọ. Ịgụsịa for 21 days bidokwa ọzọ, ị ga-enyerịrị testimony. Gị onye na-ere m anya, yes, you give testimony. Ise maka na ihe ọma emegoro ọtụtụ ndị mmadụ nke gị ama apụ ịchọ ya emekwuru gị. Ise ana m agụkwazi ọfọ n'isi ndị enyi m ndị na-awa ha na-erecha onyonyo a, ha tụsara ya ndị ọzọ sị na ụnụ ga-adị ka echi na echi adị agwụ agwụ. Na-agụkwazi ọfọ n'isi ndị na-abịa egburu mmụọ anyị ji alụ ọrụ efi Ugochi tubelu na tempụl, ndị ụmụọgọ, ndị enyi m, ndị nna agọrọ ọfọ kwa ụbọchị sị na ọmaka ga-emere ụnụ. Dịka onye isi nchụaja, ụtụtụ ọbụla mmeje na tempụl jee gọọ ọfọ, chụọ aja dị iche iche n'isi ndị enyi m, sị na ọmaka ga-emere ha. Ọ bụrụ ndị nọ mba obodo oyibo na ha ga-ebute ike mmadụ 20 onye m kwuru. Ana m agụkwazi ọfọ wee na-asị na gị nwa onye na-ene m anya, na ị ga-adị ka echi na echi adị agwụ agwụ, sị na akakaka ya amaghị, jijiji ya amaghị. Asị m na ị ga-ejere obodo na-ara obodo. Asị m na onye chụwa gị na ọ ga-adarịrị. Asị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọ dị n'ala ya bụ ome. Asị m onye chịchara ihe ọ ya eme anyị ya ma onwe ya. Asị m onye isi anyị na-awa aja ya were nke ya chụọ. Asị m na ndụ ọ na-agụ onye ọ na-aga ibie, onye a chọrọ ịna nke ya na onye n'afọ. Asị m egbebere ugobere nke si ibi ebe na ya gosi nke ya gosi ebe ọ ya ebe. Ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe, asị m nkwukwa ya ọhịa nkwuru. Yes. Asị m na ọmaka ya emere anyị maka na adị ụka ibe na ọ na-agụ akwa. Ise akọwago m onye mbụ. Ọ bụrụ na ọ bụ taa abụ izi na afọ vidio m. My mission is to help people live better life. Abịakwa na nkụzi nke ụbọchị taa. Ma before gaa n'iru n'isiokwu nke ụbọchị taa, nke bụ nọọ mmadụ na-eme onwe ya. Ome mma na-emere onwe, ome njọ na-emere onwe. Na challenges of life we are experiencing today, man is the architect of his problem. Na before gaa n'iru, tata bụ Okeke si na eke ya eketara anyị ihe ọma.
wee na-agụgwekwazi ihe m chọrọ ịkọwasị. Ọ bụrụ na abanye next week mme wetakwara ụlọ update ka anya bụ ụlọ ọfụ Eze-Ana Ugochi tubelu Oraifite na-alụ is a duplex stage anọ na ya. Agwara m ọnụ nkwa na m ga na-ewetara ọnụ ya stage by stage ji na-alụsịa ya ọ dị nkwadobe maka anya bụ mmepe a ga-agbapie na December 1 mgbe m ga-eme my own birthday. Agwara m ọnụ maka ndị bụ ndị ọfụ na-esonyere m, ha sị na December 1 ka m ga-emepe ya bụ duplex. December 1 ahụkwa my birthday. December 1 a ka m chọrọ ịgba ọfala ọzọ, echichago m ọzọ na ịgbazi ọfala bụ igburu ndị enyi na ndị ikwu na ibe gburu ha efi. Efi anyị egbu ụbọchị ahụ abụrụ ofu maka na a ga-esi ṅụọ erago ndị nze a ga-egburu ha efi, ndị nze na ọzọ Oraifite a ga-egburu ha efi, bụkwazi ma efi agị dị iche iche a ga-eji wee kpọ n'ihu enu ọzọ mat that day. So ihe nji wee kwu amawa ọkwa n'oge bụ ka ọ ga-agba ụlọ nwere mmemme inwere before that day ga-egbupụ ya. All roads leads to Eze-Ana Ugochi tubelu Oraifite. That day ndị life band ga-anụ ya, ndị otu m dị iche iche ga-anọkwa na ndị my club ọmụmụ egwu ngwu social club friends club ga-anọkwa ya. Ihe ga-eme that day. Yes, so ka ihe njikwube ewukọ ya abụ ụbọchị ahụ ị na-abịa ṅụọ ọgwụ afọ. Yes, so anyị ga-eri ya eri wee ṅụọ o juru eju bara abara ụbọchị ahụ. So 3-in-1 mmemme a ga-eme na day 3-in-1. Yes, then nke ọzọ nji maka ya wee bịa bụ na ụbọchị Septemba dị na 9 ka ndị Oraifite na-eri ji ọfụ. Ana Oraifite na-eri ji ọfụ na Septemba 9. Ofu n'ime alụsị anyị ji alụ ọlụ ụlasị bụkwa alụsị my clan alụ mmụọ na-apụ apụ. Ọ na-eri ji na bụkwa na ofu n'ime mmụọ anyị ji alụ na temple. Ọ na-eri ji na 14th bụkwa nkwọ. Orichazie nji na ya bụ 14 nkwe emie na 18th ka mụ wee Eze-Ana Ugochi tubelu Oraifite ga-erizi ji na be nna na temple. So that day ka a na-eri ji ọfụ, na-eriri ụmụ mmụọ dị iche iche entities of powers eji arụ ọrụ n'Ugochi tubelu na temple. Ụbọchị a ka a na-eriri ha ji ọfụ. So ụbọchị a ga-akwụkwọkwa nnukwu mmemme Ugochi tubelu na temple. Ị na-abịakwa ụbọchị ahụ ndị ọgwụ afọ maka na a ga-eri ṅụọ, a ga-egbu mmụọ anụ dị iche iche, a ga-egbu ebulu dị iche iche, a ga-egbu ebulu mmụọ anụ dị iche iche a ga-egbu n'ụbọchị ahụ. Mmanya anyị aṅụ ga-awụta olo ihe oriri ga-adị n'ụbọchị ahụ yọtago. So echefukwana na Eze-Ana mụ Eze-Ana Ugochi tubelu Oraifite na-eri ji na 18th of September. Ya ka anyị dede ya n'akwụkwọ. Ọ bụrụ na ị kpebiri na ị ga-abịa, let me know so that I send you video describe direction ị ga-esi werute anyị. Ya gazienụ. Ana m aga ọfọsị na ihe ọma ga-emelụ ndị enyi m niile, ndị enyi na-echere anyị ezi echiche n'ihe niile anyị na-eme n'Ugochi tubelu na temple na-amasị. Ndewonu. Ihe njem bịa ka nkụzi ụbọchị taata bụ ihe ị kwesịrị ịma. Let me explain things for you. Maybe some people did not understand well. That's why ụfọdụ amụrụ na ike dị n'ọdịnala. Ọdịnala bụ ụzọ ndụ. Man is the architect of his problem. Problem anyị na-asa agabiga now bụ because of decision you took or because you refuse to do the needful 5, 10, 15 years ago. That is what brought you where you are today. Do you get? Let me explain what is happening in creation so that you understand it. Chukwu okike, ndị na-asị God punish you,
God can never punish anybody directly. Chukwu okike kesigo the entire universe. Ihe okike Chukwu, earth is one of the creation Chukwu okike. Enwere the other planets, the entities of powers, the creation, entire creation, the universe. Chukwu okike sịrị ya wee nọrụzie. Remember, Chukwu nọzụ ebe niile as omnipresent God. Do you get? But na his throne, let me use this analogy. Na anara otito na his throne. Chukwu okike abụrụ onyenwa dị in charge of punishing human being day-to-day activity. Ọnọdụ na the throne na anara otito. Earthly governance will be the prototype of what is happening in the beyond, in the ethereal, in the spiritual, or call it paradise. Ọ bụrụ na if you go against the laws of Nigeria, the president of Nigeria is not the one that will discipline you, but the law, the agents of government. They put in place a discipline any defaulter. Etu aka Chukwu okike si wee nọ na his throne. In fact, earthly governance bụ the prototype of ihe nwere above. So Chukwu okike nọ okego the entities of powers, ndị ọ bụ ọrụ ha ije na-ebuje ozi ọma, ije na-agọzi ndị mmadụ, na-akwụ ndị mmadụ ụgwọ ka ọrụ ha siri. And remember, Galatians 6:7 say, God can never be mocked. Whatever you sow is what you reap. Onwego ndị entities of powers o develop. Ndị ọ bụ ọrụ ha ije wujere ndị mmadụ ozi ọma, ịgọzi ndị mmadụ, ndị ọ bụ ọrụ ha ịpịawa ndị mmadụ azụ, ndị ọ bụ ọrụ ha ije ọgụ, ndị ọ bụ ọrụ ha control the creation, ndị ọ bụ ọrụ ha ime ka do you know that the hills, rock grows? Ndị ọ bụ ọrụ ha maintains the trees. Example, in the waters, enwere the water sprites, enwere the salamanders, enwere the mermaids, enwere ndị ọgbanje mmiri, enwere so many of them. Ndị mmiri mmiri. Their work is to maintain that element. Call them elemental beings. And where the herbs are in charge of maintain the air. On down on the air, when they are angry against the Ajomumemu model, nature will revolt. And then we had a boy we had a car, no tajiku. Name be here. More one of the for the Asian contest, a boy a typhoon. On a butuno, on a butusi, a man and nature will give. And when entities of powers and then I control the million, when then I control all the creatures. You got there? Chukwu okike go okesibi ihe na we na throne ya. Hapụzie ihe niile o kere eke ka ha can continue na-ekegharị, including man. Man o si aga n'ụwa merie ụwa, continue procreation. So man na-create like the smartphone you are using now to watch me is created by human. Do you get? Man. So all these gadgets, call them automobiles, fast cars, is creation of man. And man is creation of the Almighty, the unmovable mover. It work at the elemental beings, call them elemental beings. They are continue creating. Na-eme ka osisi na-eto, na-eme ka ugwu na-eto, na-eme ka ihe niile ekere eke na-abasi in right places. You got that? So whenever you go against the laws of nature, the entities of powers that is in charge of disciplining human will discipline you. And believe in me, it will not all go well when the entities of powers discipline you themselves. It will be massive. It will be severe. It will be more painful on powers.
Let me paint a picture for you to understand how what is happening in creation. The world, the laws of nature is in charge of governance, earthly governance. Everything is moving in the right direction, positively. They move in positive direction, continuously, non-stop. Example, a clock does not wait for anybody. It keep on moving. Even the sun keep on moving. It doesn't wait for anybody. Now, the laws of nature bụ ihe Chukwu okike kegoro ka ọ bụrụ the ethnic governance na-akwụ onye ọbụla ụgwọ is the one taking note of all your good deeds, all your bad thoughts, bad intention, good intention. They are the one taking notes. Example, o nwere entities of powers ndị ọbụ ya guiding. They are the one taking note of all your all the bad intention, good intention. They are the one weaving all the threads, weaving it for each and every one of you. That is their guide. And they is the one taking note of all your wrongdoings, all the wickedness. When they take note of all those things, automatically your guide is transferring them to the spiritual correction center, where each and every one of you, your goodies, your bad intention, whatever, your this intention and whatever will be stored. Because whether you sow good seed or bad seed, definitely the in creation will still return it back to the originator. So learn how to sow good seeds. Let me tell you what is happening. In the laws of nature moves positive right direction. It does not care who you are. You keep on moving. Keep on moving. Campaign time that picture keep on ihe na-ekwu. Ọ bụrụ na ije gụrụgo na million store. That is ebe a na-akwọ ọka ma ọ a na-akwọ akpụ ma ọ na-akwọ ihe ọbụla. Ị ga-enotice na o nwere big engine ha na-use na-enwe big belt. Once the engine is on, it keep on moving in the right direction, moving. But whenever you try to make the engine not to move in that right direction, maybe you try to stop it or try to maneuver it or turn in your own direction, you will be hot. That engine if na-asụ na-akwọ ọka, itinye aka gị ka ị stọpụọ ya, you will be severely hot. To our that the laws of nature. The only way you will not be hot, but you apply the natural ways of stopping the engine. No, on engine. Mana in creation, it does not have the access to the where the key is, because Almighty have decreed that the laws of nature will keep on moving 247, 24 hours, 365 days, keep on moving. You can't stop it. The only way you will be able to escape the hot is when you allow the natural process to keep on moving. Align yourself to the laws of nature that move in the positive direction. Man is running into problem because you are trying to turn the hand of clock. You are trying to go against the laws of nature. Yes, you run into right of laws of nature, because when you kicking against their ancestors, you refuse to align yourself with your chi. You refuse to align yourself with the entities of powers in your lineage. Definitely in the spiritual realm, you are going against the entities of powers
and you'll be hurt. And in the spiritual realm, you does not have anybody that is standing by you and so do defend the again. Let me tell you what is happening in the creation. Do you know how earthly governance is? O nwere ihe ọ ga-abụ ime na mmụọ, eruo na mmụọ ekpe gị ikpe in the spiritual realm, but ebe ọ bụ na ị afụ beyond your nose, ị mụrụ na before some certain things mee, eburugo ụzọ kpee ikpe na mmụọ ma onye ahụ ikpe. That for the fact that you decide to kill your fellow human being or to sleep with another person's wife, you will be judged because you are guilty. Guilty is a charge. And even the entities of powers in your lineage will not be proud of you. They will not defend you because it goes against the laws of nature. But example, ọ bụrụ na eziokwu na we human beings sometimes knowingly or unknowingly, okay, let's say unknowingly, we might step on somebody's toe. Example, o nwere ike buru moto na-aga n'ụzọ, ọ bụrụ oge udu mmiri, o nwere ike n'uche nke m nwere ike ọ bụrụ na m slow down, but ma mụrụ na o nwere onye my back tire gbara mmiri, onye a nwere ike owutie. Mana because of na ọ bụrụ intentional, ama akaụntụrụ m ya. O nwere oge nwe onye m mejọrọ na-amaghị ama. Example, ọ bụrụ na o nwere onye m mejọrọ, mana one thing is sure, na adịm abụ ụbọ. Ị nwere ike imejọ mụ, aja nwụsị ka m gwọrọ gị ọgwụ. Yes, ihe kpatara m adị agwọ ọgwụ bụ na mgbe ị na-achọ ka ije gwọrọ mmadụ ọgwụ, ị na-exhibit the hatred, ị na-exhibit the negative energy. And ị nwere ike gbawa ọbọ, ịma abụrụ abụrụ ma ọ bụ ịbụkarịa. Ọnya ka Almighty ji sị ga-abụ n'ọbọ. Mana mmadụ mejọọ gị, ị ga-ekpesara mmụọ sị mmụọ nakwa ihe na-eto onye a mere m, na onye a na-emegide m maka ihi na ofe iro na ya karịrị m, biko jenụ kpere m ya bụ ikpe. Jenụ kpere m ya bụ ikpe. Ị hapụzie mmụọ ka mmụọ jiri aka gị kpee ikpe. Definitely the person will never go scot-free because na mmụọ ahụ ibe kwuru ga-aga rịpọtụ ya na ebe a na-eripọtụ. Mana mgbe ị bịa jiri aka gị sị ka i jiri aka gị bọọ ọbọ, ị nwere ike ịbọfe nwee ike ma abụrụ na abụrụ. Mana ọ bụrụ na ị na-keep laws of nature, even when you hurt somebody unintentional, the person wee sị ka eje gwọrọ ọgwụ ka o wee họtụọ gị. In the spiritual realm, I get ikpe. The entities of powers that follows me and the entities of powers that follows the person will come. They say, yes, na ya chọrọ ka eme m nke a. Ndị mụ na ha sị no, that this person bụ onye nke anyị. It can never hurt anybody intentionally. Na ọ bụrụgoro na onwe ka nsi wee zọhie ụkwụ wee zọta onye a without knowing it. Na ọ bụrụ na ọmụnwa ka o mejọrọ, na ma abụghị ọbọ ji afọ, na onwegoro ọbọ ọbụla ọ chọrọ ka ọ bụọ m na ọ ma enwe isi, mmụọ ndị mụ na ha so eje notify ya those things. Ghọtara ya? So what am I trying to say? In laws of nature, whatever you sow is you reap. Man of today is running into challenges of life. They are all man-made. Whatever you are passing through today, you are the one who brought it upon yourself. A sị na onye kpara nkụ ahụhụ siri ngwere bịara ya ọrụ. Mgbe ị bịara jụ na ime ihe ị kwesịrị ime, your ancestors, you are not even paying homage to them. Remember that one day you will become an ancestor. And your children, he decided to demonize your ancestors or her dajomo. One day, even no matter how struggle, you not struggle for the well-being of your children, some of your children will wake up tomorrow and call you demon. So if you don't want your children to call you demon tomorrow, you better start from today
let them know the importance of giving reference to their ancestors, the importance of paying homage to their ancestors, the importance of celebrating their ancestors. Nke bụ eziokwu na if you are celebrating your ancestors and then na-asọ nsọ ana, ịdị akpacha anya sị ka ije gbuo mmadụ, ịdị akpacha anya sị ka imegide mmadụ, nke bụ eziokwu na your ancestors ga na-agbara gị ọgụ. Mmadụ ọbụla apụghị igbutewu gị, mmadụ ọbụla apụghị ime gị ihe ọjọọ, mmadụ ọbụla apụghị ime gị ihe ọjọọ na free, maka na ndị ezumezu mmụọ gị na-echekwaba gị. Mana you are running into challenges of life today because you refuse to do the needful. Nwa onye Igbo na-ege m ntị, chighata azụ n'ọdịnala. Ọ bụrụ na ngwurube nna gị ewu ngwuru ebe a na-enwe mpịawa azụ dị iche iche, ị na-eme biznes, i nwere ihe ị na-emeta, ebe anụ ukwu siga, ebe anụ nta siga, ị gaa ya nke ga-abụrụ okwu. Onye kwecha gị nkwa ya eme, ịbụ nwoke ịbụ nwaanyị, ife ọma adị emere gị, biznes ọ na-ada ada, ọrụ ị na-arụ na-ada ada, ịdị enwe favor chiri mmadụ nọ n'ebe ị nọ, ịmara na o nwere ihe dị wrong. Chighata n'ọdịnala. N'ọdịnala bụ ụzọ ndụ. Ịnọrọ n'ụzọ ọdịnala, o nwere ihe ọbụla ịyọrọ ka ime enweta, unless na o nwere ihe ị na-eme ọfụma. You have a good mentor ga na-agaide gị ka iwe kuzoro ọfụma. Nke ọzọ, gị onye na-ede m anya, yes, ọ ka ozi nke a na-achọ izi na-agalụ, ịpụtara ịwụ nwoke ma ọ bụ na ịnwe nwaanyị, ihe ọma na-emere gị, chidimma na-adịrị gị kịta, ego ọma na-agụ na ndụ gị, ichefuzie na ọkịta ka ị ga-eweta ihe ị ga na-enye mmụọ wee mezie ụzọ gị, ka egwu ọma ya na-agụ n'ụzọ gị wee kọntinu wee na-agụ, ka ụmụ mmụọ ndị a na-ewetara gị ihe ọma dị iche iche wee kọntinu na-ewetara gị. Iche na ọ n'ike aka ka ị na-enweta ihe ọma niile ji emere gị. Iche na ihe ọma n'ike aka ka ọrụ ji akwụ gị ụgwọ. Iche na ọ n'ike aka gị ka nwoke ji awekwa ewu nkwa mezuo, nwaanyị kwewu nkwa mezuo. Iche na ọ n'ike aka gị ịma ọrụ nwere ụmụ mmụọ ndị ọ bụ ọrụ ha na-eme ka ya goodies na flow back to you. Ịmara na ọ kwesịrị na ị ga-achọ onye ga na-achụrụ gị aja na-echukwu ụmụ mmụọ ndị a, maka na ekene nwaanyị na-agwa akịrị ike adị agwọta ọzọ. O nwere ebe ha ga-agbaghere ụzọ ka ihe ọma mewe na ndụ gị, ha afụzie na ịdị show appreciation, it will stop. Mana ọ bụrụ na ibido kịta pọmpụ gị na-agba were na-eme ihe dị mma, pọmpụ gị ga-akọntinu na-agbasi ike. Ghọtara ya? Ịgbakọ na nkịtị na-achụ àjà, nwere àjà ọbụla ị chụrụ wee nye mmụọ bụ ihe efu. Mma akwụsị ebe a. Aka m bụ onye nke gị, Eze-Ana Ugochi. Abụ dibịa. My mission is to help people live better life. Adị m agwọ ọgwụ igbu mmadụ. Ihe m na-alụ ụgwọ àjà ka m na-achụ. Ana m achụ àjà awele, na-achụ àjà ihe ọma dị iche iche. Ị bụrụ onye a na-emegbu emegbu na mmadụ na-achọ ịnadụghị oke gị, bịa aga m enyere gị aka. Mana ị bụrụ onye na-achọ nke ị ga-eme mmadụ ka ị gwọọ ọgwụ ka ị gwọọ ọgwụ ka ị gbuo mmadụ, sorry, I will not help you. Dibịa m na-eme bụ dibịa, ezigbo dibịa ọkpụtọrọkpụ, maka na achọrọ m ịnọ ogologo ndụ. Ndị m na-enyere aka bụ ndị chọrọ ka egwu ọma na-agụ na ndụ ha, ndị chọrọ ka ihe ọma mewekwa na ndụ ha, ndị agbara ụchụ mmụọ, ndị agbara ụchụ mmadụ, ndị mmadụ na-achọ ịnara oke ha maka na ha enweghị mmadụ, bịa aga m enyere gị aka. Ndị bụrụ na ụchụ mmụọ ma ọ bụ ụchụ mmadụ so ha, arụcha ka elefant erie ka ọkụkọ, ndị oke ha na-efu na ha aka na-enyere aka. Mana ọ bụrụ na oge igbu onye na-achọ onye ya gwọrọ ọgwụ ka igbuo mmadụ, abụrụ m the right person. Ka m kwụsị ebe a. Onwe ajụjụ ọbụla ị nwere ịjụ m n'ihe a nkụwa taa, maọbụ ihe ndị nkụwara gboo, maọbụ ihe ọbụla na-agbagwoju gị anya n'ọdịnala Igbo, send ya message na 08057837672. Aga m enyere gị aka. Aha m bụkwa Eze-Ana Ugochi tubelu. Ya gazienụ n'ọfọ.